Leo. I'm meji ohere na ekele ndị niile n'ọhịa na-asaka Chineke na-agọzi unu. Werekwa ohere na-akpọpụta onye ga-eji igwe nke ikwu okwu na mmemme nke a na-eme n'ụbọchị taa, Barrister Chinedu Joe Ohanedu. Barrister Joe Ohanedu. Thank you. Igbo kelenu. Igbo rienu. Ndị Igbo si na agha akara aka na-eme gịnị? Good. Igbo si na onye atụrụ ndị kọwara na eji ilo na-eme gịnị? Thank you, my brothers and sisters. Biko Igbo nọnụ. Ihe ụbọchị taa ji dị iche bụ na anyị mara anyị ebe anyị si bịa. Ebe anyị si bịa ete ka mana nwanne anyị nwoke every year na-echetara Igbo si lekwa na anya n'azụ mara ebe unu si. Ọ kacha mkpa na ụmụaka anyị mụrụ n'obodo a, ndị na-amaghị ihe anyị na-eme, ndị na-amaghị omenala bụ ọdịbendị. Ele eji mara ndị Igbo onye ha na-abịa ime today, abịa ime taa. So aka dị iche kwesịrị ịpụrụ nwanne anyị nwoke Ugegbe Reggae Messiah oke iwu ala maka ịdị na-echetara anyị ebe anyị si, n'ime ka ụmụ anyị ndị na-enweghị ohere too na ala Igbo nwata ihe anyị na-eme. Igwe na-arịọ onye ọbụla etu ọra ga-esi kwado nwanne anyị nwoke a taa ka ihe ọ na-eme n'ahụ ọbụla bụrụ ihe ga na-aga, maka na ọhụ onye ọbụla na-echeta uru ọ bara. Ama anyị kwadoro ịtọ n'Europe, ịtọ na ala bekee mba, all of us bụcha anyị ncha gbapụcha n'ala Igbo ke ndị ga-ebukwa n'ala Igbo. So ekele dịrị my brother for always do this in every year. Biko before asị na ọtụtụ ụka ahụ adị na gịnị ụka mgbede ama akpọrọ